The emperor, the conqueror, the champion, the lion is here. trendybeats.com. Zobu zobu, enyimba master. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Omarunga basi, oneme kasi. Omarunga basi, oname kasi. Ebube dike, ibe dike. Wani manaria, achaluko dike. Clear the road for Musabi. Step aside for the game changer. Onya ne kumaki aputago. Anga na bwebo na tani. Onwarunga basi, ona mekasi. Onwarunga basi, ona mpiakasi. Ebube dike, iwe dike kwe. Wani manaria, achaluko dike. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu zobu, enyimba. The emperor, the conqueror, the champion, the lion is here. Zobu zobu, enyimba. Toya dike, nenu dike. Toya dike, nenu dike. Iye jamara dike ruenu, ekwe chenjigo. Iye jamara dike ruenu, ekwa dagarigo. Oshiri jibwa, mawushine. Ogandoga, ikene bube dike. We know they carry last year. As a blue one on Elani. One manaria. Oye tu ko lo ga wa ga wa no to na ti ne ana ni nge ko ya ko akaruno je ko ke fa ismiri ma ba ta mi ko adu apreju anako negeda na ya weta microphone akaruno na ta microphone onye si je kemere mma no ụmụnne ya ewetago ọrị no apụla ewetago ọrị ka amalite anyị si wee si bịa nụ ụmụ ọkpata ekere mederu ọjị wejere omenife ọjị na wepụta na omenife okoro aya wara anyị ndị nta ọjị o nwere onye ya wara ọjị n'ụtụtụ Ọchị a, ana m ahụ ya n'ikike enyere m n'afa bee Nwankwọ. Anyị wee na-asị Chineke pụrụ ime ihe niile. Ụmụazị a bịalịta ata wee sị na ha na-echi ọzọ ikwere. Anyị wee na-asị Chineke
ọzọ a ha ga-echi ha ga-ezeke ya nka anyị na-arịọ Chineke ka ọ nọnyere ha ọzọ etee na ọ na-agụ ha o wee dụta ata anyị wee na-asị ka emezuo ya anyị wee na-arịọ Chineke ka ọ bịa nọnye ọjị a anụ m anwụ ya anyị taa ya ka anyị tata arụ na mkpụrụ obi n'afọ Jizọs Kraịst bụ onye nwe anyị n'afọ nna ya. A na-eche ekele gị etu o si wee bụrụ mmasị n'ụbọchị taata bụ Mee 11 na ụmụnne anyị na-echi ọzọ nze na ọzọ ụbara anyị wee na-akele gị nwa Chineke ikwezo ka ndị nze na ọzọ bịarụsie ebe a enwere akụkọ ọjọọ ọbụla ndị nwere afọ nọ n'ụzọ faya bịara ebe a n'udo n'aha Jizọs mee ka mmemme enunwa gaa ọfụma a na-agụrụ akpụrụ nwanne ya na-eghe ọzọ ụba na-achapụkwarana ọ bụrụ na ewepụta ata emesịa nyefunu deeti nke ọzọ ndị ọzọ na-abịanụ ndị na-akụ aka n'ụzọ riri nne ọ ife ndị isi ize gwara anyị anyị wee na-asị ka Chineke bịa n'ọjị a ọ taala n'otu anyị gwaa ya ka anyị taa n'ibe ka ọ zụwa arụ zụwa mkpụrụ obi mee ka ịfụnanya ya na-abawanye n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Bueno, nazi na ụmụazị ọzọ ka aka n'echi ụbọchị mgbe nchekwa aka maka ụmụobodo ka mmiri isi mezizie mmiri chejikwa ha nwa chejikwa ekwe ka ha dezikwa ata anaghị mmụọ so anyị na-ekele ha ọzọ ha ya eji aha na-echi echi ka ya nka zobibi eze ka ya nka ha adịkwa ka ibe ha maka na ihe ezigbo ihe ka a na-egoli egoli wee sị na ya ezebi azụ anyị nwabịa bụrụ uru anyị ezetakwa nke nka na Chineke ya agọzi ọjị anyị anyị aka ya tata ogologo ndụ ya tata ahụ isi ike tata akụrụba ụlọ anyị ndị ajọ mmụọ na ndị ọjọọ ma gwa ọrụ ọnwụ na ahụ na-anwụ ọya sị na Jizọs Kraịst onye nwe anyị. Wee na-asị na Chineke kelee enu ka ọnya mee ka ya n'isi ụmụ nwanne anyị nwoke a ndị chọrọ ka ha banye n'ọkụ echim ọzọ ndị nwa na-ekwu okwu ọsị ya ahụ ize nwa lotere ọzọ anyị wee na-ekele Chukwu n'isi ha wee na-asị na ọzọ nke a ha na-echi tata Chineke ya eme amala na ha ya ezekanya bụ ọzọ nka anyị wee na-asị Chukwu anyị nwabụ ndị nze na ọzọ na ndị ọha mmadụ bịara ebe a bịara iwitnes ma ndị iwe mma ichi ha nya bụ echichi tata anyị na-ekele Chukwu n'isi anyị na-ekwu na ọkpa anyị ji wee bịa ebe a tata na ọmalụ mma na nke anyị ga-eji na ya ama mma karịa anyị na-asị Chukwu nya duo anyị na ojije duo anyị na ọnị na onye jebe na ojeluo onye naba na ọnaluo anyị wee na-asị ya Chineke ebe ofe ụbọchị taa si maa mma anyị na-ayọ ka ime ka ihe niile anyị mere ihe emeta atamakwuo mma etu a anyị wee na-asị gị ka ị bịa n'ala ọjị a ka ị gọzie anyị nwata ka ị taa ya n'otu ka anyị nwata n'ibe n'ibe na-ekpe ekpere na-asị ma onye tara ọjị o ma onye ataghị ọjị ihe nna ya n'isi anyị ncha niile bụ ahụike ọdụmma na-aga n'ihu mana n'ime ihe niile ọ ka ndụ bụrụ anyị isi n'aha Jizọs Kraịst onye nwe anyị. na-ayọkwa ya maka nwoke na nwaanyị bịara ebe a nwaanyị ọhụrụ na-abịara ebe a nụrụ na di ọ ya anụ dị kịta nwoke bịara ebe a na-achọ nwaanyị ọ ya achọta nwaanyị ebe a ewere na-arịọ maka Naijiria kwa kịtụ ya ji esi ọnụ osiri ike n'ọnụ omere nghachikọzi omere nkụchikọ na-ayọkwa ya maka anyị nwa ụkwụ anyị ji bịa ka anyị ji na nke anyị eji na ji amakarị nke anyị ji bịa so anyị were na-arịọ Chineke pụrụ ibe ndị ka ọ gọzie ọjọọ ka a taa ya ka ọ gụọ anyị na mkpụrụ obi sị na Kristi dị nwe n'ahụ udo dịrị unu.
nze na ndị isi nze na ndị na-esofa na-agba mbọ ka ha jee kịta onye aka ọrụ onye kpọrọ baptizim ọ kpọrọ igbu ya o wee kpọọ nke o ji echi ọzọ maka na akpọkọtasị ahụ ka e wee bishọp nke bụ igwe ahụ nọpụta kwuwe ka e wee na-enweta uru na foto ọfụma kwuwe na ọ na-ekwu ọrụ mbara ka ị na-agbada nke ma na m ekwu onye nke biko onye ọbụla gee ntị ọ na-ekwukwa mmemme anọ na ya na kịta dịka omenala ọrụ akwụsị wee dị echichi a na-echi kịta dịka omenala ọrụ kwụsị wee dị onye ọbụla echiri echichi ọ ya akwụwa aka ya ọtọ onye ọbụla echiri echichi ọ ga na-asọpụrụ mmadụ onye ọbụla echiri echichi ọ ga-ekwube Chineke ụzọ n'ihe ọbụla ọ na-eme wee bụrụ na tata dị ibe a ka anyị na-echi nwanne anyị nwoke bụ Ikechukwu Nwankwọ anyị na-echi Ikwere kedu afọ anyị abazi ya n'ọzọ afọ a na-echi ekwuru sị na afọ anyị abịa bụ afọ anyị ha na-etubu ya etu kedu ibe ọ bụ Ikwere Eze Osiriọra anụmanụọzọ onye isi kpatakpata ka ọ na-arụgbu okwu a na onye kwurezie Eze Osiriọra o buru ya ka ebu ihe abụ ka eji ebu ya unu anụghị ihe abalị unu ebe ijeka etụkwasị ukpe n'isi maka onye ọrụ esi ọchịchị ya akwụsịghị n'ụzọ onye ọrụ chịrị echichi mana ịtụkwasịghị ya na-ata ahụhụ mana ịtụkwasịghị ya na-aga ọgụ ndị onye ka mma enyere ya aka maka ịga na-eji ụkara ọgụma gbọ mbọ a sịkwala mmadụ mechasịa gị ihe maka ndị nze aha asị so wee na-ekpue okwu ụzọ n'afa Jizọs Kraịst onye nwe anyị amen n'afa ya mgbe isi oge Osiriọra ọ ga-adara gị mma Osiriọra ochere ochiche ụmụnne ya e wee kụziere fesi ọ ga-etinye ọrụ kama o were nke nna ya kwụrụ ụgwọ banye ezigbo na azụbata ọrụ mba na ọnya wete na ihe Yesu Kristi na ndụ ebelata ụmụ anụgo ihe okwu ilu ma na-eti n'ụlọ ọgbọ mgbakọrịta ahụ atụ okwu atụ ndị ha anya mgbe a na-erekasasịana ụmụ ya aga na-adị ebe a ka ndị chiri ọzọ ba ọ bụ oche kedu ozi ya ekwakwana ntị anyị bịara n'agba nke abụọ agba nke abụọ wee na-ekwu okwu ahụ ekwuru na agba nke izi ka a na-ekwu na agba nke abụọ na ife ọbụla ị ga na-eme Nwankwọ ndị nze na ọzọ ụbana na-agwa gị na bido tata anyị ekpube gị okwu a dịghị akwụwa aka gị ọtọ bido tata anyị ekpube gị okwu a Chineke ga na-eburu gị ụzọ na-ekpere gị azụ bido tata ị ga-asọpụrụ mmadụ ya asọpụrụ gị bido tata aga n'ihu ya bụ nke gị o were na-eri ugo ewe abụ ọzọ ya bụ Ikwere nwa were ugo ọdụ Nwankwọ Ikwere nwa were ugo igbo
ikwere nwa were ugwu o werigo ọfọ ebe gba mbọ maka a na-eketa aplikeshọn ọ bụrụ na omume adịrị mma anyị aghaghị enwe ụmụaka ụbara ịtasị aplikeshọn ehike enweghị ike ewere so ọ ya adịrị mma dịrị anyị ijiri njiri abata ajọ mmadụ anyị ahụ imebi nke echi ịgba akwụkwọ iji mmiri mụ n'ụlọ a na-ekpu nnukwu ụzọ n'afa Jizọs Kraịst bụ onye nwe anyị. onye isi nze na ọzọ ụbara ikwere nna ya bere n'udo ya na ntụlego n'ọzọ ụbara wee na-echi ndị a ike echieme ikwere eze etiọra nwanne wejima ọtọ ọgọ wee chie ikwere nwa were ugo a na-ebi ikpe a na-ahapụ ikpe n'afọ ozugbo ọkụ na-amalite nke ịtọ nwankwọ nkakwa na ntị medoro na ndị anyị eji ekwu okwute ihe n'ọnụ onye isi nze batakwuo n'ime anyị nọ kịta na-agba nke ịtọ anyị nọ kịta na-agba nke ịtọ ebe a na-eme adrọizi ọ nnukwu mmemme wee bụrụ na taa ọ dị egwu orube nwa nkwọ ibe a na-eme adụrụ ofele biko taa ndị nze na ọzọ ụbana na-ebube Okechukwu Nwankwọ Okpu n'ime ogbu abụ ka a na-agwa Okechukwu na bido taa anyị egubi okwu a nọ ya akwụwa aka ọtọ n'ihu nke Chineke n'ihu nke mmadụ a na-agụ ya ka ihe niile ọ ga na-eme ya n'aba nke Chineke ọ ga-eburu Chineke ga-eburu ụzọ ọ ya ekpekwuru ya azụ a na-ayọ ebe ọ pụrụ iche ọ ga na-enyere mmadụ aka mmadụ ya na-enyere ya na-abịa na-ayọ Chineke ọ ga-anọnyere ya o wee sie ndị nze na ọzọ ụbana n'abalị ya ewere tata anyị agọghazia ya bụ ikwere nwa Chinemere nne m abụ ebido kịta wee gbara ama ji ọkwụrụ ọka ị na-emeburu ya emebu mgbe etughị nzizi ọzọ ime ka ndị etu isi emebu so ka ndị mmadụ wee nara ya anya ị ga na-eje na-abata so wee bụ okpozọ n'aba Jizọs Kraịst bụ onye nwe anyị. Ikwere nwa Chinemere onye isi nze wee gosi ya etu esi ana aka ọzọ ekele ya ọrụ na emesizie ihe ndị a agụzigharịba etu ibe si wee kwụrụ eribezie ihe ọrụ na-esosi efoto ma kwụrụ ọtọ nna ya ego kpuchighe ya azụ kpuchigheta n'azụ kpuchigheri ya azụ mere kpuchigheta n'azụ ọrụ na nna ya erugo uto ihe mkpụkpara na ọrụ na-agba ezi ibe n'ọkpa nye ka onye isi nze ụbana ka ọ gosiri etu esi ya n'aka nze na-ebido n'isi bịa orenise chigekwuo n'azụ chige tebụl azụ ka enwere ibe a na-eme onye isi nacha ibe anaba ọ bụrụ na onye isi nze bụ nna Igbo udo na-esi ya ọ bụrụ na ọ na-afịa Igbo ara na ọ bụrụ na Igbo ara na-asị ya na ego Ojukwu awa ana ọ bụrụ na ọ na-asị ya na emedere Okoye Imo ana eze Omenigbo bụ Igbo
eze mmiri ya o wee chịkọọ ọ bụrụ na ọ chịkọsịrị ya onye na-asị ọpụta onye nna ya egwu udo nna ya egwu udo melata anyị melata anyị melata ka adị mma ụlọ ọkụ na-ekwuwere ana apụta ngwa ngwa onye kụwacha ọ bụrụ na egosisizi ebe etu esi ama aka eze ikpere osiri ọha duru ụmụnne wee bịa kelee ndị ndụmọdụ bara ọ bụrụ na ekelesi ebe ka a nọrọkwa ana n'oche ikpere ibe Chukwu kwuru akọwara m etu ibe si wee mee echiri echi ọzọ kwuru na ọrụkwasị ya n'ala ikpere esiri ọha duruzie ụmụnne gị ka ị batazịa kelee ndị nze na ọzọ ụba ọrụ mkpụrụ ịtọ ka eji eme onye nze ịna arụzi enwekwara ike ịna ọzọ mana ị na-anyị mana ọ bụ ochie echi ọ bụrụ na ichiri ọzọ pụta n'ebe n'aka ịbatazi ihe anyị ikpere eze si ọha Chinyere eze Ikwere ọnọ n'enyi nwa Chinemelụ nene a na-enere osi obenye ikwere ndị tọrọ na ọzọ inwecha ndị ojii Nwa Chinemelụ nze na ọzọ ụbana si ka m gwara unu leta n'ihe ndị nze ụbana ọzọ bụ ya so ime anya ọkụkụ si wee chapụ o kwesịrị n'etu aka m gosi na-achapụ ọ dị days of your life onye kpatara nze ụbana igwe ekwe iwe sị na onye ọbụla ga-echi ọzọ ma ebe ọ na ndị nze ga-eje na white ka a ga-eyi white ahụ gosiri na etu aka obi ndị nze ụbana si wee dị ọcha nke ọzọ wee bụrụ nze aha mmọnwụ dịka m si kwu Chineke ga-echekwaba unu dube unu ọzọ unu ga-ezeke ya nka unu anya chọ nwoke okwu na anya chọ nwaanyị okwu nze ahụ eje ije abalị dịka ịgbata ọchị n'elu ụkwa omenife ma ọwụwa aja nze ahụ agbata ọchị n'elu ụkwa ha da-awụ aja so unu rue unu agba mbọ na-eme ezigbo omume maka ezigbo omume na-awụ ụzọ nke ọzọ dị na ya wee bụrụ na onye ọbụla dị na-emekọrọ ibe ekwugo na ya mana ezigbo mmadụ ka ya mekọrọ ibe so wee na-arịọ Chineke ọzọ ahụ batara ya tata a na-enwe aṅụrị n'ọzọ ụbana nke unu maka ọnya ka o ji wee gụọ na agụụ na-agba mbọ ebe ọhụrụ na ndị nze ga-eju na-agba mbọ soro n'ọrụ ya ọ bụrụ ndị nze ozugbo ọbụla especially na ọ bụrụ nze nwee ebe ha na-eji sikwu ite na-ejefe ebe a na-eje ya pịa abịa taa ọkụkọ
ọ dị n'ụzọ Nwa nwere udo. Nwa Chinemere. A na-ekwu ngwa ka mmadụ. ị na-ekwu So a na-ayọ Chineke na o chekwaba unu, dobe unu n'aha Jizọs Kraịst onye nwe anyị. ihe dị kwuru n'ikpere Ọkpọ Gadafia Obi na-amasị ha ọkpụ isi n'ihi nwere ego. Iwere ego ga-echi ya ọzọ ụbana ụbịa nke ọgwụ. Ọkpata olisi osobe nsi gaa ọsị na o nwere ego. Iwere ego ga-echi ya ọzọ ụbana ụbịa nke ọgwụ. Daalụ nọ. oge emume nke a gafere o nwere nke fere ibe anya eme ọ gbanakwuru na nne na nna ya mesịrị mụọ ejima onye chọrọ ịmụta ejima ọ bụ ebe n'ụzọ ụbana ọ bụrụ na ilegharịa anya o nwere tupu akpa ozugbo ahụ bịa atanịsị ụmụ ya gwọkwa ya ego ka a nọ n'ụlọ na-enwere ike apụta na ọgbọ gbara ego mkpọpụrụ n'ime ha ya amaghị onye ya bụ unu memesie iji wee kwado nze na ọzọ ụbana a ga-ewe medolu ihe ewere mikrofonu ka ije wejere ikpere osi ọha ha yie nne n'isi n'isi na ba atọchaa n'ọkpa aja n'anọ nze na ọzọ ụbana kwenu nwanụ ọrụkwụ nwanụ kachanụ ụmụ ụnụ zụọ ụnụ kene nne na ya ochie na kenesie ndị nze na ọzọ were aka n'ibiri akụba were aka n'ibiri akụba a na-akpọ ahụ nze ebu okwu oke nze ikwere ezozi ọha nwee ngide ahụ nze ebu okwu ọ bụrụ ka ebe ha dị ịghọta na ọha ejere nze na ahụ obi agana chere echi adama nke ebu ahụ obi chiri echi a na-ere n'obi a na-ere n'ezi obi na ya a ga-ere ozi elu n'ụlọ na kabinet mana ọka ọdụ mma ndị obodo oche akụ obi adama eze nne ya Nze na ọzọ ụbana ekene m unu. Ndị nna m ochie ekene m unu. Okwu n'isi. Ụmụnna m ekene m unu. Ụmụada m ekene m unu. Kene ọha na eze m ebe a. Ndị Ikwere Nze na ọzọ ụbana bifo anyị pụtaba emume a maka mụ na ụmụnne m echikọsịa na wee sị na anyị agbachabugo izu kwuo ka ọ ya esi wee dị jikwechaa ya chere obi nwere ihe ụtọ n'ikwu ka ọ wee dị ka onye na-achụ awa agba ha ọsọ anyị na-enye unu 30,000 naira n'isi ofu onye anyị niile Bàbá kẹ̀lẹ́ ndé nà yọ̀ọ̀chì. Ọ̀rọ̀ ìlàtàlẹ̀ náà wù wáyé. Ẹ̀ẹ́dẹ̀ wọn mọ̀ nà. Wíní ni akó ìbẹ̀ ní dẹ́ jẹ́rí gbẹ́dú. Dùnú ẹ̀ ní ọmọ bí àná ẹ̀jẹ̀ nà ya. Ọ̀yẹ́ bẹ́ mọ́wárí. N'anya tọ́rọ àkùpẹ̀ ní ihu ha ka ekpu ibe tie. Tọ́rọ àkùpẹ̀ ní ọ̀bàfíà nà àkùpẹ̀ ụlọ àgbàfà ka ekpu ibe tie. What's all the people of the farm? They put it here, and then no, but you don't know. I have a whole lot of them. So the problem we can announce here. Yes. Ada n'otu afọ ya bụrụ mma biko eburu oche a dọwekwazi ya n'ebe a
Making sure no matter yada. And I shot them the Sabbath of the man a gala. A hand ya man, Malona Baza, Basana Pasa, man, got just Malona Lata, Mamba. No happy faculty, Yemi Kambale, Abana Bonantale, Namata Macanchale, that's Macana Wanjane. I see you know the one for me, or was that a woman Bale, Gavana Family. There is no
I know it's from Monday low to Sunday. I ain't leave a call bazaar. Spending money by the bar. I'm to anyone on a bar. I thought you gon' voice him out, but you go come and say look at that. I'm happy faculty. You ain't look Kambale. I want a bonantale. Now much of my country. That's my kind of one jelly. I say you know the one for me. Or with that woman ballet. You're gonna be family. Okay, I will give you what I was getting in the data. Alright, when I go to the gate, I am Balana Waza. Okay, can they happen when you see you Makuru at Tata? Because even the major other get the food, even the governor they don't have for money. They can do that.
nke a na-etu ezi osiri ọla n'ụbọchị nke taa gbara ụfọdụ. Oke, anyị bụ ka iyi akwa ọcha wee na-ajụ kedu ife melụ tata. Anyị chiri ọzọ a na-akpọ ọzọ Ikwere n'ọrụ Oke, gwara anyị obi dị gị n'ụbọchị tata ichiri ọzọ. Obi bụ nsọ aṅụrị, ekele dịrị Chineke n'ụbọchị tata gara ọfụma. Ọha na eze anyị kpọrọ n'ụbọchị nke taa, a sị Chineke ka ha ya ana okwu ha jiri bịa nke ha ga-eji wee na ya aka mma n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Kedu ekpere na-ekpere ndị ọzọ ndị nọbụ ala wee bata? Ekpere na-ekpere ha bụ onye ọbụla nọ n'ọzọ, onye gbara nke bụ eziokwu ọ na-ekwu ka a ghara iji maka ego ụwa eziokwu asị na eziokwu abụghịzi eziokwu, maka na ndị gboo gwara anyị na ime mara eziokwu na aka azụ ya. Oke, anyị bụ gị ya ọgwụ ọcha wee na-ajụ kedu ihe merụ tata. Kedu afọ ọzọ gị taa? Oke, Ikwele Nwawelu Ukwu. Oke, Nwawelu Ugo. Oke, ọsọkwana anyị ka obi dị gị dịka anyị balụ na ejima ọzọ n'ụbọchị tata. Tata bụ ụbọchị akara ekpere anyị na tata anyị chiri ọzọ na ihe ọma ya ebido mmemme na ndụ anyị maka n'ihu ya bụkwara nke anyị, ogologo ndụ ya bụ nke anyị. Tata anyị jikwara na ọzọ ndị mmadụ bịachakwa n'ebe anụnwa wee na-enwe aṅụrị. Anyị na-asị na onye na-ahịa ọbịa ha bịara ebe anụnwa ya amakarị, mana nke anyị eji ụgwọ anyị ji wee na-amakarị. So wee na-ayọ na onye ọbụla tụrụ ọba ebe a tata ihe ọma ya na-esie maka n'ihu ya na-esi ogologo ndụ ya na-esie ajọ mma ga-esi onye ahụ, ajọ mma ya ga-esi onye ọbụla ekpere anyị na Jizọs Kraịst. Amen. Mastercraft on the beat. Alright, good afternoon, sir. Sabiko, when are you again? Afọ m bụ Obi Chukwuemeka Udeme, Adamatu nke vileji Amụbara village, senior member of the West Cabinet and the president of Ohaneze Anambra State. Okay, kedu ndụmọdụ ị nwere inye ndị echiri ọzọ tata, ndị nke joinụrụ unu? Tata ka a banyere na nnukwu emume ezughị ezu na nwoke. Ọ bụrụ na nwoke echi ọzọ were ọjị ka ọwa ihe ọ na-awa bụ mkpa, ọ bụrụ ọjị, mana ochi ọzọ eji ọjị ọ bụrụ ọjị. Nke a bụ nke izizi. Kịta o tozugo ịtọghepụ ndị mmadụ na-akwụ ejifa. O were ọjị kpee ekpere n'ụtụtụ, ihe o kwuru a na-eme. Ihe nna ya bụ ya gbọzara ndị mmadụ maka ndị dị na ọkpọ mmadụ ga-eme n'osorogo na ndị akpọrọ oriri nke nwa atụrụ Chineke. O teta ụtụtụ o were ọjị ọkpọkọ ndị nna ya fa ndị mbụ na ndị eghe n'orugorie. Kịta ọ dị ka unu alụsịara tụọ gbamgbam, onye echi ọzọ dị ka unu alụsị atụ ya gbamgbam, mmiri a na-amụ ya, so na ọ nnukwu ihe ka ọ bụ. Ndị nna ya na ndị bụ ụzọ bibe na ngwuru a, ụdị aṅụrị ha na-enwe ebe a taa enwenughị ebe a, so na ha na-enwe aṅụrị. Anyị sorokwa ebe ka anyị nwee aṅụrị, ihe dị mma ka ha na-aṅụrịla aṅụrị. Ihe mere m wee rapụ ihe nna emebịaba ifo na osi ike, so na anyị na-enwe aṅụrị. Okay, dalụrụ nne ọzọ. Dalụrụ nne sa. Obi na-echi ya nọ n'ọgbọ. Obi
iṣẹ́ nọ n'ọkwa ọdún ọ̀pẹ̀lẹ̀ ọdún ọ̀pẹ̀lẹ̀ ọdún ọ̀pẹ̀lẹ̀ ọdún ọ̀pẹ̀lẹ̀ ọdún ọ̀pẹ̀lẹ̀ ọdún ọ̀pẹ̀lẹ̀ Ndị na-akwụ ka m abatago, Roman people abatago na ndị otu m abatago, ndị a na-enye enyo mgbe ha na-agụ akwụkwọ abatago, anyị adịghị enyo mmadụ. Ịnye mmadụ pasị abụkwa onye gba akwụkwọ na onye ọpasị ya, ihe ọtọ onye itinye ego nwanne ya onye ọ dị ka ndị na-efe aka na ya na-aga ka kọọ nke pọl dị sekọnd. Sisi Konesia! Sisi Konesia kwesị ibe n'ụlọ. Ọ bụla ka biko sa na isi gozibe Sisi Konesia gozibe n'ụlọ. Ọhụụ ọzọ nke abịa mụ na dibịa ngwa na abụrụ nwanne na-apụta n'ime afọ na ya na ọdị ụmụ nne chọrọ ka m nwee Sisi Konesia. Onye ọnwa m ọhụụ ọzọ nke abịa mụ na gị abụrụ nwanne nwa onye nwa bụ zuru ụwa n'ike. Sisi Konesia nwanne m. Many men of the course. Yes, traditional prophets. Traditional prophet is here. Yes. The greatest Israel Richida. That's the arrival of the greatest Israel. Let me know what he can. Let me know the happy more. Yes. As also, I should know. Oh, don't tell it. Oh, goes to the man. Oh, no, but. As also, ìpele òsìlọ́ọ̀lá ìpele ní ike òsìlọ́ọ̀lá ezi ojú nọ n'obi ọ na-abịa ọ ma niile na-abata ọkpọtụọ ìpele òsìlọ́ọ̀lá Anya di waktu kerja. Aku bom. Betul jawab. Kerja. Ọkọ̀ òsìrì mẹ́sàn-án sọ. Ìpẹ́lá náà tọ́lú.
Ikolo Siwara. Eze ozi na ọtụtụ ya. Ọtụtụ ya. Baba Yoto. Igbo culture neno nwoke dị mma na-eme mma ezi mma eji wee kpara ala Igbo Brother, my friend, the great actors you never heard of my welcome, my people. God bless you. You are holidays. God bless you. God bless you. Onye na-afụ bụ Chief Gozie Igwele Chinyeleze aka eze ọrụ. Kedu ndụmọdụ ị na-enye ndị echiri ọzọ tata? Ka m bido n'ikene Chukwu maka na ọkwa fa banyere tata bụ ọkwa dị ebube, ọkwa dị nsọ na onye ghọtakwụla ya. Ọzọ abụrụ ọsọ ọkịka ka eji eme. Ọzọ bụ mmadụ igosi na ya abụrụgo nwa na anị tozuru etozu. Ọ ife ọzọ pụtara. Onye ọbụla ma na ya bụ nwa na anị n'ebe ọbụla Chukwu tinyere ya wee gwa mbọ na-eme ife dị Chukwu mma n'ebe anwa. Chukwu ga-ebuli onye ahụ elu. Chukwu ga-etunye ugo. Onye ahụ ga-etoru ichi ọzọ. Ndụmọdụ na-enye ndị chiri ọzọ tata bụ ọ bụrụkwa afọ ọzọ ka unu bịa ka unu were ọkwa ka unu banyere na ya, ọkwa ikwu eziokwu, ọkwa ịfụ mmadụ ibe gị n'anya, ọkwa ikwu ọnụ ogbenye, nwaanyị aga na ndị ife na-esili ike ndị nwebụ onye ọzọ ga-ekwu ọnụfa. Ọ bụrụ ọkwa ịna mmadụ ifie n'ike, ọkwa ịfụ na udo na-achị. Kedu ife bụ udo? Kwanyere onye ọbụla ugwu dịrị ya, udo achị ya, ọkwa ịbanyere.
ọkwa ikwu eziokwu ọnya bụ ọzọ. Ndụmọdụ m na-enye unu bụ kwụsịkwa na ike n'eziokwu ka unu wee tọọ atọ wee zee ọzọ unu. Daalụ. Okay, daalụ rinne. Kedu ibe ndụmọdụ na-enye ndị ntorobịa ọkasị ndị ntorobịa vileji a nke dị n'ime Ọraukwu bụ ebe a ka ndị achịli ọzọ si wee tolite? Ndụmọdụ m na-enye ụmụ ikorobịa be anyị na ụmụ agbọghọbịa bụ ụzụ amara akụ ogene ya na-egbe anya n'ọdụ. Enwere onye bụ onye Ọraukwu amara ike na ụmụnne ya fa anọkọtara osi n'elu daa fa ebutere ya n'ike fa ebutere ego mbute ọ daa gidigbam fa bidoro naanị tụtụrụ chukwu wee na-ebu n'ife elu. Ndụmọdụ m na-enye ụmụ ikorobịa be anyị bụ onye achụrụ ụwa n'ike so ọnụ naanị onye ọbụla chọba ya naanị na ife ị na-achọ na Sokoto ọ dị na Sokoto isi naanị nyere nwayọ wee tụtụrụ ya Chineke ya ebuli onye ọbụla elu. Ọ bụrụ na Chukwu buniri ike na ụmụnne ya elu enwere onye Chukwu ama mbuli elu. Ọ otu a ka ọ dị. Nwoke nwere ihe o nwere mmụọ nsọ, o nwere Jizọs, o nwere ngwa ahịa. Ma onye na-emere anyị ka anyị na-emere onye nwe anyị ka anyị ma. Ihe na-esekwa global. Anyị na-akụ gbamgbam, anyị na-ele mmanya n'ụdị ọbụla original. Sọpụrụ 50,000 ya lee 49.5. Na nke ikpeazụ a, isi ekụkwa ya bụrụ original. Lee na-esekwa dịka global. Adịghị nsọ. Anyị ga-eme na Asaba, anyị ga-emepe ya n'Ọraukwu ka anyị fụ. Ị na-agbata ego ga-egosi. Ọbịa Sọnde, onye metụrụ ego aka. Onye metụrụ ego aka. Onye metụrụ ego aka. Ọ bụrụ na eze kwe ike n'ọgbọ. Ịdụkwa ego amụgo ga-alụ. Ọ eze kwe ike n'ọgbọ. Eze kwe ike global. Eze kwe ego n'ebe ego amụgo ga-alụ. Ekwu okwe ka aha lụ. Ego gị gwọla ọgwụgwụ. Ọ bụrụ gị isi mmiri maka na adịghị nsọ ọwa rapa. Eze kwe dike. Eze kwe dike. Eze kwe dike. Eze kwe global. Eze kwe n'ime ego. Ife Also
Alongside the great boys, the great men the great law. Traditional prophet is here. Yes. The greatest also Nigeria. Who look at you? Who remember? That the arrival of the greatest also. The traditional prime minister of culture is here. Let's look at you now. Yes, I can able to see. Yes. I talk about yes, we see that.
people, you will not see what Lord be with Jesus. Let me salute again the humble arrival of my brother, my friend, the great DJ Fosso, biko ọkwụlọka
That's
Oche nji eka na-esi ka o wee gbagote.
n'elu ka a lụrụ anyị n'elu ka a lụrụ anyị onye eji esetụrụ ụmụ anyị onye eji esetụrụ ụmụ anyị JP nwachi na-emelụ nwachi na-emelụ ahịa ndụ ebubere ndị nwoke ebe idebe ngozi n'elu JP n'elu JP nwachi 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 na-emelụ nwachi na-amalụ ọkụ nwachi na-emelụ nwachi na-amalụ ọkụ a na-eri ya na-amịcha aka Yeah.
God bless you, my friends.
Mesi apọstụ bịara na-ejebe ọ na-eme anyị na-ejebe ọ na-eme anyị na-ekwu ebe ọ na-eme ebe ọ nọ na-eme ya afọ anyị ebe ọ na-ekwu anyị ma nọ na-eme yes anyị nọ n'ụbana yes tata bụ 11th May 2024 ana nke ndị nwankwọ anyị ike nwankwọ ụmụnne ya anyị ọ bụrụ ebe dị ife oke chukwu ha ncha niile jiri ọzọ ikwere nzere ọzọ ụbana tata ka o mere ndezi anyị bụ osi wee gaa ọzọ ọrụ ukwu na-abawanye maka na ndị mmadụ na-abawanye n'isi ọzọ ndị mmadụ achọpụtago na ọzọ bụ ezigbo ihe ọzọ bụ ngọzi ọzọ bụ akụ ọzọ bụ ọgaranya ị na-eji na-enwe Chineke a na-agọzi ndị a na-agọzi anyị kere Chineke ezigbo odo ya arụ bụ staa ihe na-aga ọkpọ ndị mere ebe a ọnọ anyị si na ezinụlọ a ga-adị ndụ zie ọzọ ha ji onye ife ga-emepa ha ga-eme ihe ọma mee ihe ọma anyị ga-agakwa ọzọ ihe ọma na anyị si ka ndị niile gbagoro ha dịrị ha mma anyị na-ekele unu kara Chukwu onye nwere ụmụ fụ na anyị na-ebe aka mgbere unu daalụ anyị na-ewetazi ọta aka mbụ si apọsụ